Idemili. Idemili bụ nnukwute mba ama ama na ala Igbo. Nwere ngalaba ọchịchị ime obodo na-abụ Idemiri North na Idemiri South. N'ime ha ka ị ga-afụ ọtụtụ obodo mara mma dịka Akwa Ukwu, Alọ, Ọka Etiti, Ojoto, Nnọkwa, Ọba, Nnobi, Abasha, Abatete, Ezi-Owerri, Idani, Mkpọ, Obosi, Ogidi, Ọrụ-Ukwu, Uke na Ụmụoji. Ha bụ Idemili, obodo ọma eji ama atụ n'ime Anambra steeti dị na Nigeria, West Africa. Nnobi bụ isi obodo a na-akpọ Idemiri. Ya mere ụgbọ Idemiri ji wee dị na Nnobi, wee sorokwa na ofu n'ime ihe omimi mere eji wee na-akpọ Nnobi ana nsọ. N'ahọ ọbụla ndị Idemiri, ndị oyi ha na ndị ihe ha na-amasị na-ezukọta na isi Idemiri maka olileanya ihe ọfụọ, jirikwe obiọma na-enye Idemiri ekele maka ihe ọma niile o mere ha n'ahọ gara aga. Olulu Idemili. Eze mmụọ anọ ego na ihu mmụọ ka ọ na-eme ekpere maka mbido emume Olulu Idemiri nke aha. Ọ gọrọ ọfọ, kpekwa ekpere ogologo ndụ, arụ isi ike na ihe ọma. Yọkwa Idemili ka o kpuchapụ ihe ọjọọ, ka ọ na-awara Idemiri ji dịka ọ dị na omenala ana nsọ, ka isi ana Nnobi wee nwee ike kpọọ ji. Na-emeta abụọ ya na-akpọ Olulu Idemili. Mmekpa onye ahụ agbakwa ahụ. Onye ọbụla na-abịa ebe a dazu okwu na obi Idemili ihe ọma ka ọ ya eji wee na. Onye bịakwala ebe a na-edere afọ a na-akwọ nke ọnwụ. Idemili ewepụta afọ ahụ, tinye afọ a na-akwọ nke ndụ. Mmadụ bara ụba na ụgbọ Idemili maka emume nke aha. Ndị na-agụ egwu dị iche n'iche bụsịkwa n'ọgbọ. Ọtụtụ mmụọ ga-agba. Agakwana ebe ọbụla nwee ka ihe na-ewefịa na Sewaent.
ekele m unu ụzọ ọma nọ ka mba kruzi nna anyị Idemili ka mma nọ n'ụlọ ame Olulu Idemili ya bụ ihe anyị na-eme ofu ugboro n'ahọ iji wee mee ka nne anyị nwee ọṅụ ụbọchị eji eme mmemme ụbọchị eji eme emume ncheta mmụọ a na-ejikọrọ obodo anyị abụ Nnobi ọ ya bụ Idemili nke zọrọ the whole Idemili mgbe a na-anụ agha nke mere ka obodo anyị adị ka mmiri a na-afụ isi mmadụ ọ dị ka eke ka a na-afụ mere na agha bata ha n'obodo anyị abụ Idemili ọ mmụọ a ka a na-eme mmemme taa ọ ya mere anyị ji bịa sị ka anyị wee mee ka ọha na eze wee cheta na o nwere ihe a na-akpọ ọdịnala ọ na-azọ ndị Igbo ọ wụ onye na-achọ nwa bịa n'ebe a onwe nwa onye ihe siere ike bịa ebe emepere ya ụzọ onye nwere ihe ọ na-eme nyere ya aka ọtụtụ ihe nweta na ihe ọṅụ nke anyị na-esi na mmụọ awụ Idemili enweta taa bụ ụbọchị eji eme mmemme ya Nnobi na-eme olulu Idemili oruru emume ọ na-abụ eme tupu Nnobi akpọ ọjị ọ bụ na emeghe anyị akpọ ọjị na Nnobi ji ọfụ ọ ya pụta na Nnobi
ebe a bụrụ Idemili Nnobi a na-celebrate maka emume ịwachi because na ihe niile na-eme n'ụwa bụ Chineke emere ka ọ dị etu a wetago ọ na-ezu agụlụ ka esi wee setụlụ ebe a o webe Idemili wee si ebe a wee jaa Idemili Obosi wee si ebe a wee jaa Ọdekpe etu a ka acha niile wee si wee na-aga o wee bụ wan ala na-azụ nwa ka ọ na ndị na-anọrọ ebe a taa nọ ka ha embrace a culture African culture ndị ọcha nwee culture nke fa Africa nwee culture nke fa mana ndị be anyị na-ahapụ nke ndị be anyị na-eso nke ndị ọcha I don't know. Yes. Okay, Sime. Eze-Nnobi Zurukwuo ọ na-aga ahụ. Okay, Sime. Onwe ndị ji nwa na-agbadata. Mmọnwụ nwanne anyị nwoke ji wee bịa. DJ DJ yes. Wonderful. DJ Idemili. Eze-Nnobi Zurukwuo ọ na-aga ahụ. Okay, Sime. Onwe ndị ji nwa na-agbadata. Mmọnwụ nwanne anyị nwoke ji wee bịa. DJ DJ ọ bụ ihe omenala ndị Igbo apụta na-apụta n'ụwa fụba ihe ọ pụtara taa bụ na mmụọ Nnobi o nwere Anambra steeti Idemili gba gburugburu Idemili worldwide ọ bụ emume Idemili mmụọ a na-akpụ Idemili alụsị a na-akpụ Idemili ọ bụ mmụọ obiọma ọha achọ nsogbu ọ na-azụ ụmụ ya ọ na-amụ ụmụ na-azụ onye udo ọ bụ emume ka a na-eme taa iwe ọrụ ebe ọ bụla Idemili dị ma ị na-aza awụ Idemili ma ị na-aza adụrụ Idemili ma ị na-aza Obosi ma ị na-aza Mbọ aja na-abịacha ahụ meji ebe a bụ isi Idemili worldwide ọ bụ emume ka a na-eme taa emume a ka a na-agbakwanụ Olulu Idemili mgbe Idemili na-ebu ụzọ wee rie ji ọhụrụ ọ bụ ji ọhụrụ ka o ri taa den ndị niile bịara ụmụ ya ndị o mere ihe ọma ndị ọzọ zigasịrị ọ bụ na enwe mba jiri bịa kọrọ ya ogbe olughị mgbe o meleghị ya
onye ka iji fụ ọtụtụ efi dị ọtụtụ ebunu ewu nke onye nwere ọya ejichetụ mma mata ngidi ọya ya bịaba tode ịfụ olili ka a na-eri na-enwe ọṅụ na-egosi ka ọ chọọ Igbo O nwere ndị Idemiri kpọrọ oku ha achọghị ịza ha debe n'ihu ụka ọ na-enyefa nsogbu mana onye dobe anya n'ala nweta ntọ n'ala ọ mara ebe o si abịa onye ọbụla ebe ọ na-eme ihe ọha adaịta ihe ebuzina n'obi na afọ Fada Ọdụkwe afọ TV Joshua afọ onye anọ solve the problem bata n'ụlọ ịnata na n'ụlọ bụ nwa afọ Nnobi jụkwasị ya ese gwa gị ihe ị ga-eme na ihe ị ga-asọ ime ihe ana Nnobi bido m n'eze nwaanyị ya edu gị mmanụ ọhịa abụ ihe ahụ ya bụ ime udo adị mana ị na-eme asụ bịa ka edebe ile ọma ebe a ma ọ dị jụọ ese ebe esi na ihe eme n'ụka gị na-asọ ya ọ na-enye nsogbu ana ụfọdụ dị wee nwụ nagịda ebuo n'ibu nwe nke si esiza bụ ezie nwe nke Chukwu na-echukwu bụ ezie mana onwe nke Chukwu jụrụ ajụ ọdịnala bụ ụzọ bịa omenala bụ ụzọ bịa ife ụka wee bịa ụka nakịta ada ka o si ada omenala dịkwa ka ọ dị mee ka omenala ya ana mana akata ụmụazị be anyị niile na-echigatakwa na omenala ọ na-aga so na ebere n'isi onye ọbụla bụ na onye mara ebe o si amara ya na-eweta ọganihu, na-eweta udo, na-eweta ahụike na ọdịmma, na-eweta ndị dị n'otu na obi na-adị anyị ụzọ aṅụrị na omenala dị gboo, omenala ga-adịrịrị mana ọgwa ya na-agụrụ apụrụ ọka ibe a na-eghe na mụ na onwe m atatụbezi ọnwa akịta ka mma agboji na Nnobi mme emume ji ọfụ so ji ọfụ abata na Nnobi onye gwutezie ji ọfụ orie ṅụọ onye awa isi onye arụ ya afọ.
ezugbenu omenala bụ ụwa niile kama na ndelu ha na-eme n'usoro nke ha onwere obodo enweghị omenala and onwere obodo enwe ochi ha na-ekpelu so otu aka ọ dị n'ụwa niile kama na nke ndị Igbo na-apụghị iche ịfụ ka nke ndị Nnobi adụ agha aja na ala mmadụ ekolu agha aja n'elu mmadụ ekolu ọ na Idemili ka anyị nọ n'isi Idemili ka anyị nọ o ruru Idemili ka a na-eme tata omenala ndị na-adụ na befe oru Idemili abụ na Idemili ka ọ dụ ọ n'isi Idemili dị ebe a nya ka a na-emere oruru o ji ewe emechazie ihe eribezie ji ebe dị iche iche na Nnobi ife mma agwa ndị na-amaghị ebe awụ na ọ dị nke nwere na fanụ ka ha were anya ha ife na-emenụ mana ha egbu ndị kwere ekwe gbuo ndị jụrụ ajụ ndị a nọrọ ebe a nwere ịkpọta na fa nọrọ n'afọ gara aga ọkwa ndị nọ n'afọ gara aga anọghị n'ahụ a mana ife m na-ekwu ebe a na-eme omenala ọtụtụ ndị mmadụ na-eje ka a na-amụta ife maka na akụkọ bụ okenye House of Sewa Entertainment, Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewa ENT TV.